kwụsịnata oke ọyị ọ na-emebi ezinụlọ. Yes, ọ na-emebi family. Oke ọyị, oke njenje, ebe oyi ọ sị na agba enjoy nụọ, klọb agba na agba enjoy nụọ, onye ọbụla ịfụ ha na imeri ọyị gị, ọ na-emebi ezinụlọ. Kwụsịnata oke ọyị ka echikọọ ọnụ, ọ bụrụ ga-achịkọ ọnụ ịdị chikọd. Ịghọlago? Kwụsịnata oke ọyị adịghị mma. Ọ eme gị lose focus, ịdị discourage, because o nwere ihe ya bụ nweta na ije kọrọ ndị ọyị gị, iche na gị na ha kwụ ihe ya bụ ime nweta ego na ya, ha discourage gị because ha chọrọ ka gị na ha nọ na the same level. Ndị ọyị gaghị discourage gị, you lose that thing. Oke ọyị eme gị ihe focus na ezinụlọ gị, maka ị na-eme njenje all the time, every week ị na-eme travel, ụmụ gị ihe eneru ha anya, di gị ihe eneru ha anya, ụmụaza na-emebi. Nwoke bie n'aka obiteghe osobe house help. Etu ọkụkọ dị n'ụmụ nwoke na-eme njenje every week na-eje njenje. Efugo m onye ji maka nwunye emebi ihe ọsọpụzụ ha ime, because onye nyezi nwaanyị attention, ọ na-eme nkwụgharị all the time, chọs dị mma maka nwunye ya na ụmụ ya. Otu oke njenje, oke ọyị, ebe ọbụla agbara agbasịa ka anyị ejebe, ọha nọzi n'ụlọ chọọ dị mma maka nwunye, chọọ dị mma maka ụmụ ya. Benata oke ọyị ka echikọọ ọnụ, ka ịdị focus, mmadụ ihe a na-eme mana biznes, n'odo ezinụlọ gị anya, n'odo ụmụ gị anya. Ụmụ nwaanyị oke njenje ya eme gị, ụmụ ga na-eme mmehie gị because ihe na-eru ha anya. Unu na-eme klọb ebe ọbụla agbara mụ na-eje, maka na na-eme oke ọyị every Sunday. Unu akwanye ihe na-anọ n'ụlọ, ọ dịghọ mma. Oke ọyị eme gị ya achịkọ, ọ bụrụ gị agha achịkọ. Ibenata oke ọyị onwe gị ya na-atọ gị ụtọ. Eziụka nna gwa gị, ị na-enwe aṅụrị, ị na-afụ onwe gị na-enwe aṅụrị because ihe ahụ ihe emenwu mgbe ahụ ị na-eme oke ọyị, ị na-emezi eketa, ị na-enjoy yourself. So benata oke ọyị ka echikọọ, ka ịdị chikọd. Ịghọtago?